mano. Aya bego. Ama ko kwa kala kaya kaya beta. Amu ibaba kadunu. Alunu. Ai no bankusa. Why five kalo kaya na. Akala konye netone. Akala konye netone. Akala konye netone. Akala konye netone. Telebanas. I fed no Erika Umimo. Akala konye netone. I fed no Erika. Why bad no Erika? Why bad no Erika? We want your country back. Nakala Gonata. Akala konye netone. Telebanas. Akala konye netone. Telebanas. I fed no Erika Umimo. Akala konye netone. What was the chicken I know? Was the chicken I know? Umimo go Calipigabo. I had to know Anika. I have a night of Akalakago. Mama, what an Akalakamo. Akala konye netone. Mama, what an
Ewara mama manulego Jumulo tanabigi manunga Ibade no Erika Okoye bigi na mwekene Imanugo koe Akala konye netoni Imanasi Akala konye netoni Elebanas Ibade no Erika umimu Akala konye netoni Mbula buda kanana mula munindia Ebuka yejama Aya bunana chakala ke umimu Mana akala ko enacho umimu Akala ko mula chemo umimu Aya jona imi
odogwu na-agụleri na nalingoze ọbata maka na osita ebe gị je tụlụ ugo gị wego ya katalịkọ ya manụ ibe dị n'ụwa erika n'ụwa n'ụka n'ụwa begozie n'ụmụnne ọbata nwagụleri na nalingoze Akala
akala aka onye na-eche onye Everybody to you are there no Erika Omi. akala aka onye na-eche onye I wanna leave you and akala aka onye na-eche onye Abuna jo akala ke Omi. I abuna jo akala ke. Makana ita akala ke. Na tugwala na jinu. I abuna biko mana. akala aka onye na-eche onye
akala aka onye na-eche onye akala aka onye na-eche ụmụ Igbo akala aka onye na-eche onye ndị bagaja n'ike ya kaja tụta n'ụmụnne m ụmụ Igbo kaja tụta na nna m wiki n'ọbata egwu onye ọma yabọ yabọ akala aka gị na-eche gị onye biko bana ya maka ibe dị nọ eriko onye juwe ibe dị nọ eriko obi chukwu biko lọta nọ ejuwe onye juwe nwere akala gị ya onye juwe nwere akala gị ibe ekwute nụ akọ ya nwere ike onye nweneli ente maka na akala kunu na juno Igbo akala aka onye na-eche onye ejuwe mgbeke na ya Christian nwoke nwanne gbanụ Christian nwoke nwanne nwa gị bụ bridi jeji na Malaysia ọ bụ bridi jeji na Malaysia nwanne Chijoke na mụ nwa ya bụ baba ọka nwa odogwu nọ na Indonesia ugwu okike jekwala dumo ụmụ ibe unu nwere akala aka obi maka ife dị n'ụwa erika Christian nwaka nnukwu wegiliga juba odogwu na Malaysia sister unbelievable when did my watch 2020 December that kind of thing akala aka onye na-eche onye aka nlọta na mọla m ireju
akala aka ha na-achọ ụmụ Igbo akala aka onye na-eche onye mere balansi akala aka ha na-achọ akala aka onye na-eche onye wago nwa abalị wago nwanne na ndị m ahụ enwe abalị ji ugwu nyila ya ọzọ odogwu na-aga na ụgbọ ogige lode kobo ka mechi ya bụ nwanne na ndị m ahụ amechi nwanne na ndị m ekene ọba eneche nwanne m na ibe dị nọ erika kenenila nọ lọzira wa mọlam ọmọba tita na wekene owite lowita tata nụnụ ọmọba tita bọgọ nwanyị ọmọba tita bọgọ na nwanyị ya egwu dikadi o metili nwanne m tita enya bụ wite tata tita ya bụ baba chimobi na tam dagu na kumata na gana o dogo ya bada nyati kana miata na mo la tida weka na o ekalo lo no endeli ju lala di kana da kana le baba ma ke to manata uteki baba la bia biteki uteka kabula ngwene uteki yungulo da meje tumu onem maka bibade no meje buzi kuma uteki baba la uteka kabula ngwena baba meje tumu ngwene yungu kikanya kakala kayo no erike omi dike wekene liba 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 akala aka onye na-eche onye omiba na akala aka ha na-achọ igbo egwu akala aka onye na-eche onye ọdụ dị saba emilibe akala aka onye na-eche Igbo onye kọchere na ọgọzọ anyị ka ya bụ egwu alụ dị oliba akala aka onye na-eche onye oliba anyị si ọta